Nribu nrubu isi Igbo the citadel ebe ihe niile bidoro. Anyị nwa bidoro nkọji, anyị nwa wepụtara ji, anyị nwa wepụtara ọzọ, anyị nwa wepụtara ichichi niile a na-echili ala Igbo. Onye Igbo gọnọrịrị ya nri nya bụ ala ọgara na zete mmiri. Ask your father, ask your forefathers. Ihe m ji bajubo ebe a anọ m ebe a esi ebe esi onye jechaje na-eme nchọpụta si na asị ya bịa n'obi gị obi nwere bịa were ọfọ. Yes, nke a mere ọgwa ọnya n'ala Igbo fabialụ etu akafa si abịa ma ndị si ọgwa achukwu ma ndị si obodo ndị na-achọ abịa na nri ka ha zụ okwu na-egbu esemesi mgbe a na m anabata ha dịka ụmụ m maka na enwere ụmụ nri ya ụmụ anyị mụta nri Kano nri is not dead but enwere ụmụ nri ya ụmụ anyị mụtacha ọ na-abịa ka ndị Igbo mata na enwere ife bụ ụmụ na nri kpọmkwem nri na-ekwu ọ nri bụ nri na-ekwu kịta ọ nri bụ nri ka mbụ ịṅụọ m ihe ịnwụnyụ anya ọ nri bụ nri na-ekwu bụrụ aka ji ọfụ Igbo niile bụrụ eze ọdịnala na omenala Igbo gbara gburugburu nke mbụ na mbụ n'ala Igbo bụkwara eze ọfọ aka ji ọfụ ewezi ebe a ga-asị na nri bụ nri si bata ebe na obodo nri ebe anyị na ugbu a ịma na mmadụ na-epu epu ịna-anya mmadụ hisri mmadụ enwere ndị si n'elu daa mmadụ na-epudu ka o megbuo ndị nọrọ nọtara ịgba ndị mbụ na ndị egede ndị na-amara ebe ha si ma si na anụmanụ bido transfọm ọ wee luo wee bụrụ mmadụ ị nwere ike ịkọrọ maka na ịma na anyị adịghị ede mana ndị ọcha na-emerịta dị ife kọrọ anyị abụ na anyị edere histrị so mụnwa m bịa kọwa na enwere ndị bịagoro nọdụ that 2000 or 3000 years before ndị esi ebe abọtụ na etu nsi nna m hwasi wee gba m enwere obodo ndị n'obodo tara ịgbado ka ndị adama na ndị mbụ na ndị egede emegwuva na ọkatago meji ndị si ebe a na ebe a na-abịa emegwu abịa na-emekọta nwanne ndị bụ adịrachala bụ ofu inekwa ifu na ngwe ndị sikwa achala bịakwa na nri ngwe ndị si obodo dị iche iche bịa pụta enwe first settlement, second settlement, third settlement and the fifth settlement. The first settlement bụ ndị nribu nri mechie the second settlement ha bata ndị ọtọta mmadụ akọwachi ihe niile etu nna m si wee kọwara m etu date mmadụ etinye ebe asị achọrọ m mgbede nwere the third settlement ya the three villages mma bụ ndị bụ the aborigine bụ Adama ndị Adama nya ụmụ Diana na Ekwe na Aika. Second bụ Uruọfọ na Alọ